Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Tụọmanụ ndebe anyị n'akụkọ ụwa nke ụtụtụ tata gọọmenti Anambra steeti na-agbasi mbọ ike ịfụ na enwere ezi ahụike dị mma nyere ndị Anambra. Ndị na-azụ ahịa n'Ọnịcha bụrụgo ndị a gwara ka ha ka udo chia n'ime onwe ha. CPN ekwugo na ga-egbu agha megide ndị adịgboroja iji wee kwalite ihe ndị a na-emepụta. Trump ekwugo na ịkwụsị agha na-ada n'etiti US na Iran ka adịrịrị etu esi wee kwu ya. Akụkọ nke ụtụtụ tata aha m bụ Obi Ajụlụ Soke. Anambra State Health Insurance Agency Ashia amalitego agba nke abụọ maka ndebanye aha n'atụmatụ akpọrọ Global Fund Enrollment Exercise na kansụl 21 enwere na Anambra State. Ebumnobi ya wee bụrụ ịkwalite amụma ahụike mgbe gboo odibo n'ihe gbasara ahụike ọkachasị ndị bụ nje HIV na ọrịa ụkwara nta bụ tuberculosis. Na mba a na-agba ịkwalite ya bụ nke a na-eme ka amata na ndị ga-edebanye aha bụ ndị di na nwunye na ụmụaka na-ekwu na ezinụlọ dị iche iche ga-erite erere na-enweghị ụgwọ ọbụla na isonyekwa na ya bụ ntụziaka anụnwa na-enye. Atụrụ anya na ndị bi na steeti anụnwa ga-eweta akwụkwọ akpọrọ National Identification Number ha bụ ya bụ akwụkwọ bụ ihe dịkarịchara mkpa ha ga-eji wedebanye aha ha nke ọma na ya bụ mmemme. N'okwu ya na ya bụ mmemme, Executive Secretary na Chief Executive Officer Ashia Dr. Ezeka Augustine Oweme mere ka amata mkpa ya bụ atụmatụ dị maka ụwa ya dịka nke dị mkpa iji agbata ọsọ enyemaka iji kwalite ọnọdụ ahụike ma belata oke mmefu ego. O mere ka amata na ịgbakwunye na nke a n'ọpụkwa na a ga na-enye ndị bụ nje HIV na ọrịa ụkwara nta tuberculosis ọgwụ n'efu. Mmemme anụnwa ga-ahụ na ha ga-ejeru maka ime ha nyocha maka ahụike. Ọ gwara ndị Anambra ka ha were ohere akpọrọ ihe debanye aha na ya bụ atụmatụ. Permanent Secretary Anambra Ministry of Commerce and Industry Engineer Mike Obiekwe akpọgo nyere ndị bi n'Ọnịcha na ndị na-azụ ahịa n'Ọnịcha na gburugburu ya ka akwado ọchịchị na-achịnụ ka udo chie n'ime onwe ha. Injinia Obiekwe mere ka mata nke n'okenye Chineke na-ekele achịkọbara na St. Charles Borromeo Catholic Chaplaincy Ọnịcha. Onye chịkọbara ya bụ President General Amalgamated Trade Association Asmata Chief Humphrey Anụna ikele Chineke na maka afọ atọ nọkụrụ n'ọkwa ọchịchị na ngozi ndị ọzọ so ya. Ifeọmọka Igbo pụtara anyị akụkọ. Kọpụta Soludo dịka onye nwere mmasị n'ebe ndị na-azụ ahịa nọ ma gaa n'iru kene gọvanọ maka otu o si wee mechie ịnọ n'ụlọ mbọsị Mọnde. Kenedere onye isi anyị bụ Prọfesọ Charles Koma Soludo onye kwuru gidigbam na ọ ga-adịrị ndị afịa na mma oge anyị na-akpụgharị na-anọgharị n'ụlọ na ọ bụ ọzọ ife ya chọ ka onye ọbụla tinye aka n'ọrụ. N'okwu ya, onye isi ndị Asmata bụ Chief Anọna bụ onye nke ji oke ọṅụ wee kene Chukwu na nnọnye ọ nọnyere ya afọ ịtọ n'ọchịchị ma gakwa n'iru kwuo na ọ bụ n'ọchịchị ya ka gọvanọ Soludo mechiri ịnọ n'ụlọ dịka mbọsị ezumike. Ọtụtụ ndị isi ahịa gụnyere Chief Jude Nwankwọ, Chief Charles Ikeli, Chijioke Ọpara, Samuel Ifurunwa bụ ndị toro Chineke maka onyinye nke ndụ ma gakwa n'iru kene gọvanọ Soludo na mbọ ọ bọrọ iji wee fụ na emechiri ịnọ n'ụlọ mbọsị Mọnde. Ha gakwara n'iru wee gwa ndị mmadụ ka ha na-apụta mbọsị Mọnde maka na ha na-ewepụ ego n'ihe a na-ere. N'okwu Chukwu ya, ụkọchukwu nọ na St. Charles Borromeo Ọnịcha bụ Boniface Okafọ kọwara mbilite ọnwụ Jesu dịka ike meriri ọnwụ wee nwee ike inye anyị nwa bụ ndị otu Kristi ndụ. Ọ gara n'iru gwa ndị otu Kristi ka ha kwudosie ike n'ebe Chineke nọ. Ọ bụrụ na Chineke gwa nkịtị ka nwa ya na-akwụwa aka ọtọ gabiga ahụhụ na ọnwa mmadụ nwere isi anyị emechaa ọ bụrụ onye akwụdosie ike ruo na njedebe ọ ga-afụ edekwa nke Chineke. Ihe pụtara ihe na mmemme a bụ ụka ekene awọdụ nke enyelụ ndị lụpụtagoro ihe tụrụ n'anya okwu banyere ahụike na ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche. Site n'Ọnịcha, abụ m Ifeọmọka Igbo maka akụkọ ụwa ABS. Igwe ndị Ụmụeri Igwe Bennett Emeka akatọgo n'ozuzu oke ịtarị apịara nwatakịrị nwaanyị ụbọchị Mọnde izuụka gara aga akọrọ nọ ihe jọgburu dem na ugbo nkakwụ. Ya bụ ihe ka e gotere na fele mba ụwa ebe ụmụ nwaanyị na-abụọ ka a hụrụ ka ha ji nnọọ akpụlekwe wee na-ajụjụ nwatakịrị nwaanyị. Igwe Emeka kwuru na nke a jọgburu onwe ya ma mee ka mata na eziokwu na ihe a mere na obodo ya bụ Ụmụeri ma kọwaa na ndị akpara nkata
bụ ndị mbịa na ha bụrụ ndị obodo. O mere ka amụtara ndị ụmụ eriri eji mara ha abụrụ ịdị na-egosi aja agwa mana ọ dụrụ ndị na-etolite ọdụ ka a gbaziere ha nyere ndị na-achịnụ karịa ịdị na-ewere eme ihe masịrị ha. O mere ka amụta na ndị ndu nke Town Union obodo ahụ eburugo ya bụ ikpe jebe na ụlọ ndị uwe ojii ka etinye ya ọnụ. Igwe Emeka na aha ndị obodo ya rịọrọ ọhaneze arịrịọ na ya bụ ihe a jọgburu onwe ya ma kwe nkwa na ikpe nkwụmọtọ ga-ewere ọnọdụ. Ka gaba n'iru n'akụkọ ụwa nke ụtụtụ tata, ọ ka bụkwa onye nke gị Obiajulu Sokeye. Computer Professional Registration Council nke Nigeria agbasigbo mbọ ike na ndụmọkụ n'obi ha ịkwalite usoro otu kwesịrị ekwesị ka o wee kpochapụ adịgboroja n'ihe gbasatara nka na ụzụ na ngalaba dịka a na-akwadosi ike maka 2026 Information Technology Professionals Assembly and Annual General Meeting. N'okwu ya na ọgbakọ ha nwere ụbọchị Friday, President na Chairman Council of CPN SCN Eyo kwuru na otu kansụl anụnwa ga-erube isi na ntụziaka ha nwere ịhụ na-eso usoro kwesịrị ekwesị n'ihe gbasatara iji gọọmenti omeme wee na-edebe ọnọdụ. O mere ka amata ndị otu kansụl agaghị anabata ndị na-enweghị akwụkwọ asambo na ya bụ ngalaba, mee ka amata na a ga-akwalite ya bụ ọnọdụ na usoro kwesịrịnụ ha ga-eso. US President bụ Donald Trump ekwugo na ịkwụsị katakata na-ada na egbe a na-agba na Iran na ọ ga-adịrịrị etu esi wee kwu n'agbanyeghị na a na-achọ ka e were ọnọdụ na Strait of Hormuz. US egwe na Iran na-atụkwa ogbunigwe mbigbọ na-atụ drone na ihe ndị ọzọ dị iche iche na ha atụgo na ụgbọ mmiri atọ eji eje agha, ma ha na-ekwu na nke a abụrụ dị ihe ga-akpalite ha. Trump kwuru na Iran otu o si wee dị ugbu a tosiri ịma ihe mere ka akwụsị ihe na-ada n'agbanyeghị na ndị Iran na-ebo US ebubo na ọtụtụ ihe dị iche iche na ogbunigwe a na-atụkwa n'ọkwa US atụ ya. A na-eme ka apụta na nke a pụtara ihe ka ministri na-ahụ maka eme na mba ofesi na Iran na-ekwu na ha chọrọ ka enwe mkparịta ụbụbọ ka ya bụ ikwu okwu ka akwụsị ya bụ katakata na-ada ka ọ dị etu esi wee kwu ya. Onye ji ikikere n'ihe gbasatara egwuregwu ịgba ọsọ Tobi Amusan abụgo onye a chọpụtara na oge eso na mmadụ dị 45 ga-esonye na CAA Senior Athletics Championship na Accra. Enwekwara ndị ọzọ bụ ndị na-emekwa nke ọma na ndị a chọpụtara nwere ntarachi ịgba ọsọ ga-esokwa wee zọọ ọla. Athletics Federation of Nigeria ewepụtago ndị ga-eso wee sọ mpi ụmụ nwaanyị ga-adị 25, ụmụ nwoke adị 20 maka ya bụ asọmpi ga-amalite n'abalị 12 n'ọnwa Mee kwụsị n'abalị 17 n'ọnwa Mee na University of Ghana Sports Complex. Amusa abụrụgo onye agọpụtara na oso na ndị kachacha agba ọsọ. Rosemary Chukwuma so atụkwara anya na Musa ga-eso na 100 meters hurdle ya na Adaobi Tabugbo na Sunday, ma ndị nke ọzọkwa ga-asọkọmpi na relay na ihe ndị ọzọ dịka Miracle Ezechukwu, Maria Thompson Omokwe na Tejiri Ugo. Ụmụ nwaanyị nwekwara ndị nwara asọmpi nke ọma dịka Patience Okon George nakwazi onye nọ na long jump route usoro, onye nọ na hamatụrụ obu Oyesade Olatoye nakwazi ndị ọzọ. Sonyere anyị n'aka ụwa anyị na mmemme ndị ọzọ anyị na-eme na ABS webụsaịtị anyị www.absradiotv.com, YouTube channel anyị ABS Radio Television, afele mba ụwa anyị ABS Radio Television na Facebook, ABS Radio TV na Instagram. Anyị kọrọ gị na gọọmenti Anambra steeti na-agbasi mbọ ike efu na enwere ezi ahụike dị mma nyere ọhaneze. Ndị na-azụ ahịa n'Ọnịcha bụrụgo ndị a gwara ka udo na-achị n'onwe ha. CPN ekwupụtago ibu agha megide adịgboroja ka ha nwee usoro kwesịrị ekwesị ha ga na-eso na ihe gbasatara ọrụ na ndebanye aha. Trump ekwugo na US na Iran na ịgbarịta egbe ga-akwụsịgodo dịka ha si wee kwu. Akụwa nke ụtụtụ tata bịagodo isi njedebe. Aha m bụ Obiajulu Sokeye ka ọ dị.